Bịara bụ meeting mụ. Ewego ya ma na-ege m ntị. Kedu ka ị mere? Kedu ka ekesi anyanwụ? Kedu kwanụ ka mbazi si egwu ji? Eji m n'aka na ọ na-aga nke ọma. Ma ọ bụ na ọ naghị aga nke ọma, nwee ndidi na ọ bụ nwa mgbe nta. Ya bụ ihe ji ọkụ ga-ajụ oyi. Afa m bụ Ọmalịcha Ada Igbo. N'isiokwu anyị tata, ihe dị ịtụnanya ka m chọrọ igosi unu. Ịghọta, n'isiokwu anyị tata, anyị ga-afụ ka esi eme mmanụ na ogo nke ọfụ, ya bụ machine, machinery. Anyị afụ ka esi eme mmanụ iji machine mee mmanụ. Ka m sọ ya taa, iji machine mee mmanụ mata bụkwa eri n'oyibo anara adị mma n'ọnụ. Ịghọta, mgbe anyị rutere ebe anwa, ị na-efu na nwaanyị nke anụwa ọ na-ekpupụta akwụ n'akpa. O nwere ka ha si agụ ya ebe a. Ọ sị na akpa 7 bụ otu otu drum. Ya bụ akpa ka ha na ya bụ akwụ ka ọ na-agụnye n'ime akpa anwa ka o nwee ike ịzụ nee na drum ọ ga-esi ya bụ akwụ ebe anụwa. Ịghọta, ị na-efu na ọ na-ekpori ya kịta anụwa. O kpori ya, ọ ga-wunye na drum anwa. Ọ wunye gị ya kịta, okpotokwu, ọ ga-wunye ya na drum anwa. Ndị nke anọ a bụ ndị isi kwesịgoro nke ha. Ị na-anya na nke a, onye nke a bụ onye isi kwesị kemgbe abalị ụnya. Ya bụ onye nke ya asụ nke ya na ụtụtụ anụnwa. Ya bụ isie n'abalị, ma nọ otu ka ị ga-asụ, isie na otu, ma nọ mgbede ka ị ga-asụ. Nekwa onye ọzọ sikwasara nke. Ihe eji eme ya taa bụ ka o nwee ike fụ na ọ yere ọfụma ọfụma, ka ọ ga mgbe a ga na-asụ ya, o nwee ike na-asụ ọfụma ọfụma. Ịghọtara na ime nke ya bụ drum onye nke eju eju ọfụma. Ya bụ nke ọ nwere ka ọ bịara eso nwee ike ọ bụrụ ihe dịka akpa 5 bụ ihe dị ebe a. Drum nke ezu, kama ọ ga-asụ ya n'ụlọ, si ka o buru ya bịa. Ehe, na-eke onye nke mgbe ọ kwuchegoro nke ya, ọ tụkwasị ihe anụnwa, ihe dịka igwe n'elu ya, ka o nwee ike ju ọfụma ọfụma, ka ọ ga-abụ ka akpa 7 anwa nwee ike baa ọfụma ọfụma. Ịghọta ka ọ na-edozi ya kịta. Ọ bụrụ na anyị na-anya n'akụkụ ọfụma, onye nke nọ ebe anọ na-esokwata nke ya ọkụ. Obere oge o ya bụ ihe sikwasị wee daa, okwute eji dọsa ya wee gbawa, akwụ a niile wee wụọ n'ala. O wee bidokwa afụfụ n'isi, bidokwa kpobi ya. Nnukwute ọrụ, eziokwu. Si kedu ka mmadụ esi mechicha ya anụ a, bidokwa n'isi kịta kpowekwa akwụ ahụ ọzọ. Aka ndị mmadụ bịazi bịa nyere ya aka na eke otukwu n'isi ebe a. Ike gwụrụ ya nnọọ n'ebe otukwu, ike gwụrụ ya. Ndị mmadụ bịazi bịa nyere ya aka na ka ha tinyechezi ya bụ akwụ. Ha edozichagokwu ya ọzọ wee tinyekwu ya ọkụ na ka ya bụ akwụ ka ha sukwere ya, ka ya bụ akwụ na-asụkwa ọzọ, ka ha mezicharịa ya ọfụma ọfụma. Ịghọta? 6 hours later. Ka awa 6 gachara, ekuo onye bụ akwụ a, ekuchie ya, eburu ya awụnye n'ime machine ga-asụ ya. Ị na-anya efu na machine anwa dị ụzọ abụọ. O nwere ọnụ na-abụ, ọnụ nke izi na ọnụ nke abụọ. Ọnụ nke izi ka a na-awụnye akwụ. Etu a kịta ọ na-awụnye n'ọnụ nke izi a ka a ga-awụnye akwụ. Machine ahụ ebido sụbịa, sụba ya bụ akwụ anwa ọfụma ọfụma. Ịghọta, then ọnụ nke abụọ anwa bụ ebe ọ na-awụnye mmiri. Ọnụ nke abụọ, ya bụ nke izi a kịta bụ nke a wụnyere akwụ, nke abụọ bụ nke a na-awụnye mmiri. Ehe, n'ebe ọ wụnyere akwụ ka mmiri a nwee ike nyere akwụ ahụ aka ka o nwee ike sụọ ọfụma ọfụma. Akwụ anwa sụgoro ọ, mana ọ sụrigo ọfụma ọfụma. O kwunye ya, o wụnyewe n'ime ebe ihe etinyere n'ọnụ ya. N'anya kịta, efu na ọ na-awụnye ebe anwa. N'anya, efu na ya bụ akwụ suri ọfụma ọfụma. Ihe mere o ji suri etu anụ bụ ọ yere, ya bụ akwụ yere ọfụma ọfụma. Ị na-ebupụta n'okpuru ebe ahụ ọ wụnye, ebe ọzọ ị ga-etinye bụ na ebe nke ga-apịchapụta mmanụ na-apị ogodi ya na ya bụ mmanụ apụtawago. Oge na-edozi ya ka o nwee ike rara nra anya. Ee, ọ bụ na ọ rara nra anya, ị ma na ndị nke ọzọ abanyekwuo na ya, ka ọ ghara ịbụ ebe a bụ ibu, ebe anụwa epe mpe, ka ha nwee ike pịda ọfụma ọfụma, ka mmanụ niile dị na ya were pụta. Na ka aka na-asụ nke a na-asụ, onye nke a na-edozi ya edozi. Ọ bụghị ọrụ ofu onye na-arụ, aka na-awụnyekwa akwụ na nke asụpụtagoro. Na sọsọ mmanụ ọ gbapụtago na-emekwu ihe ọbụla na mmanụ ọ gbapụtagoro wapa na ọkụkọ bịara ịsụ akwụ. Ee, ngwa, ihe ha na-arụ. Na ya bụ ihe ezuchago kịta anụnwa, asụchago ya bụ akwụ n'ọzi, itinyezi ya n'elu ebe a na sọsọ mmanụ ọ gbapụtago. Mmanụ ọ gbapụta na-emekwu ihe ọbụla eze ka ọ ga-esi tinye osisi ka o nwee ike jide ọfụma ọfụma, ka mmanụ, ka o mee ka mmanụ niile niile dị n'ime ya wee pụta chachachachacha ọfụma ọfụma. Na ka ọ na-etinye ya, o tinyecha ya ọfụma ahụ ka o nwee ike sụdata ọfụma. Ịyafe ya ka ọ ga wetakwu ọzọ, ka o nwee ike banye ọfụma ọfụma. Ọ bịazie tụgharịwazie ya ahụ ọfụma, ọ tụgharịcha ya ka mmanụ a na-apụta. Ọ bụrụ na o ju, onye a ga-eji ihe wee na-eku mmanụ anwa ya na onwe ya na-afịgharị ya, ọ na-agbada, ọ na-afịgharị ya, ọ na-agbada. Dịka m kwuru na mbụ, m si na ọ bụ na nke anwa ju mmanụ ju, ekuo mmanụ anwa, o buru ya ga wunye ya ebe ọzọ. Ehe, ọ wunye ya ebe ahụ, ọ bịakwa bịa kukwa mmanụ ọzọ. Ọ na-abụ ofu onye figide ya figide ya, ọ karịa, etinye ya ihe igwe nke ọzọ ezuo ebu, o wee febịa n'anya. Ịfụ na onye nke a kịta anụ etinyego aka wee na-afịnya bụ mmanụ ka o nwee ike pụta ọfụma ọfụma. Ha ezughị ibu na ịfụ na ihe agbagotebu na-agbada n'ike n'ike, mmanụ na mmiri wee na-apụ. Ee, mgbe emechaa ebupụta ihe ọ na-afịcha ya, ebupụta ihe igwe a na-abọ dị ya n'akụkụ, ebupụtakwa onye niile dị ya n'ime, onye nke nwe mmanụ, onye nke ebupụta mmanụ, ebupụta mmanụ busa, ebupụtacha ma osisi ma ihe niile na ya, ka he ka enwee ike ewepụta nwuo akị na avịrịvụ fọrọ, ya bụ mkpụrụ akị na avịrịvụ fọrọ ka apịchachara mmanụ ahụ, eburu ya wụsị ya n'ala ebe a ga-ewepụta mkpụrụ akị anwa na avịrịvụ. Ewepụ mkpụrụ akị iche, wepụ avịrịvụ iche. A ga-abịa kube mmanụ a iko ifu ka o si ese mmanụ a n'elu. Ọ ga-abịa kube mmanụ a kịta anụnwa. A ka ya esikwa mmanụ esi o, mana anyị na-abịa ebe ahụ a na-eku ya. O kuchaa ya, kuchaa ya mmanụ a, o wepụ mmiri ya. Ehe, ịghọtara? Ị na-aghọta? Ị na-ayị iwe ifu na okuchago mmanụ nọọ, mmanụ nke ọ dị n'elu, ifugo mmiri a dị n'ike ya onye ka ọ na-esecha mmanụ. Ị na-anya efu ebe mmanụ anwa dị, ifu ebe mmiri dị. Nwayọọ nwayọọ, okucha mmanụ anwa niile. Ka o si eme ya, ọ tụgharịa ya, mmanụ niile aga n'ofu akụkụ. Ọ bịa kuru mmanụ anwa kụnyezie na ihe nke ọzọ ahụ, pochi ma ọ bụrụ ndị siri oyibo mgbe ahụ na ya bụ mmanụ ebe a n'ụnwa. Ịghọta ka o buputere ya n'anwụ tupu ebido isi ya na ọkụ. Ịghọtara? Ị na-aghọtakwa? Ee, na mmanụ a niile Egodu mmanụ. Agbacha mmanụ a ebe nke ọzọ kịta anụ a bụ ndị na-emechapụ abịrịbụ na akị anwa, avịrịvụ na akị. Ehe, ịghọtara ya? Ifu ka o si were o nwee ihe oji, ihe igwe oji nwere ọnụ, nwere ọnụ, o were ihe anwa ọ na-etinye n'ime akị ya, ọ na-etinye ya avịrịvụ anwa a na-akpado na ihe anwa, ọ kpado n'ihe a n'anya. Ị ga-afụ ka ihe a si nwee ọnụ. Cheka ngosi gị, cheka ma ọ ga-apụta. Esetenwuro m ya ọfụma. Ehe, ifu ka o si nwee ọnụ. Ọ bịazi okonye ya na avịrịvụ a, ifu gị ka o si nwee ọnụ. Ehe, ne ka o si nwee ọnụ ebe a. Ị bịazi okonye ya na avịrịvụ a, avịrịvụ a na-afanye n'ime ya, avịrịvụ na-afanye n'ime ya, akị a na-adị iche. Ha megide ya, megide ya, o akị adịzie iche, avịrịvụ adị iche. Agbazie akị anwa n'akpa maka onye ga-abịa buru akị anwa wee tie ya, tikwa ya wee mee ude akị. Ọ bụrụ na ị na-eso ebe ihe onyonyo ya, afụ ebe m mere ude akị. Ọ bụrụ na ị chọrọ mmanụ, Ọmarịcha Ada Igbo ga-enye gị mmanụ. Ọ bụrụ na ị chọrọ mmanụ emere ozugbo ozugbo anwa, na-ere ozugbo ozugbo anwa, ị chọghị ihe ọbụla etinyere ya, zitere m ozi, m ga-ebutere gị ebe ọbụla ị nọ. Ịghọta? Ngwa, ka emesịanụ. Ya bụ na nke a bụ mbụ na-esonyere m, daalụ maka isonyere m. Ọ bụkwa na ị na-esonyeburu m mbụ, daalụ maka ịnachite azụ, daalụ maka ịnachite azụ, n'ihi na ọ bụ ụzọ dị mma aga ya nga na abụ nke izi ị gara dị gị mma mere iji nachite azụ isonyerekwa m n'ihe onyonyo nke a. Biko echefukwala ka ị subscribe ka ị nwee ike na-esonyere m. Zisa ozi a ka mmadụ niile mara na e nwere awara YouTube na-akwalite ndụ na omenala Igbo. Biko, ọ bụrụ na ị naghị ezisa ihe onyonyo m, gbaa mbọ fụ na ị na-ezisa ya. Biko, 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 dododo. Ịghọta? Daalụ maka isonyere m n'ihe onyonyo anụ a. Ana m atụ anya na ị ga-esokwa m n'ihe onyonyo ndị ọzọ na-abịanụ. Ka emesịanụ.